Now, ife m chọrọ ikwu n'abalị a, ife m chọrọ ikwu n'abalị a, mana achọghị m iti caption na ya ka anyị wee discuss ya. Achọghị m iti that thing caption ka anyị wee discuss ya wu, because of achọghị m focus more on this particular two Catholic priest. Achọrọ m focus na fa. That is why ji wee sị na m achọghị iti caption, because all something ya dị too sensitive. I will try to choose my words nicely, but ka the message gaa smoothly with many of us. The video mmeri, I called them content creators. They are content creators. Look, let me tell you people, ofifo na agbara ịghọtana ọkwa monetization abịago Nigeria, you will expect a lot. In fact, ife niile a I experience go n'ihu akwụkwọ this past months and ever wu a joke to what you will begin to see from today wee gaba n'iru. Ịghọtago? In the video mmeru, I intentionally decided na this video not to put the picture of anybody, number one, not to put the name of any person, number two. Number three, I have decided to make it a conversation. Ịghọtago? Ndị Catholic Church nọ here, because I belong a Catholic, ndị Catholic Church nọ here, mma like ọnwụ nwere ofu onye Catholic ọnwụ na ihe ede ya ede wụ na ịchọrọ isendịrị ya na message. I want you to tell me usoro Ebuka Obi si eme program ya. O nwere ebe ọ contravenuru anything na? Because video mmerụ, a lot of people na-asị na ezugo nọ maka na ihe onye Catholic nọ niile dịrị study ka ịghọta ife a na-ekwu. Ịghọtago? Ebe a nọ kịta awụ an Anglican nchọ kịta, I can open a ministry, I can open any whatever thing mkpọrọ ya. Ịghọtago? Provided na m abụrụ an ordained Anglican priest. Ịghọtago? Anglican Church enweghị anya ha nwere ike ịbịa tiri mụ na whatever thing m na-eme. Ajọsụ m na-ajụ. But this conversation is not about Ebuka Obi. This conversation is about continuous attack ndị kpọrọ onwe ha na ha nọ na the na ha nọkwa n'ime the body of Christ na-enye onwe ha at this particular time. This time anyị nọ na a very perilous time. I want to speak now as a prophet and as a pastor o possess go m now. Ịghọtago? This time a nọ n'ime do very, very, very critical. Ịghọtago? Ọ dị very, very critical. Ịmara ife ahụ ifilu na ị chọrọ ikwu, ị nwere ike iji wee empower that opposite side. Ịma ka you were eti n'ime your pocket. Ọ bụrụ this time, this time anyị nọ na-edo very sensitive. Ịghọtago? This time anyị nọ na abụrụ time a man of God ya eji pụta ị na-criticize your fellow man of God. A man of God pụta, ọ wụrụ ife gbasara ụka ka ị ya ada condemn. Achọrọ m ka m jụdo na ajụjụ. Ụfọdụ ndị achịrị pastọ, ụfọdụ ndị achịrị fada, ụfọdụ ndị achịrị ụkọchukwu, o nwetụrụ onye fọsụrụ unu were egbochido unu egbe gbuo unu na unu yechiriri fada, na unu yechiriri ụkọchukwu, ọ na unu yechiriri pastọ? Onwe eji egbe chido unu? Ọkwa nye ka m ji wee mee program the other time wee kwuo na ụfọdụ ndị ewu force ka a fọsụrụ ha, ha wee zakọlụ ha na-aza today. Ka m gwakwa na another reason kpatara mejiho decide iti picture and the caption na this video, because achọrọ m ka ọ dụka ya sị na this program do channeled to the Catholic Church. Yes, of course it is not. It is not. I am not channeling this message now to Catholic Church, and that is why m ji wee na-akpọ other denomination churches, ka ndị mmadụ ghara ịsị ezugo no Catholic na onwe ife ịghọta n'ime Catholic. But come to think of it, let us think about it, let us think about it. Ụfọdụ sịrị m gee Ebel Damina ntị n'ife ọ na-ekwu na-eyi aghọta ife ọ na-ekwu. Gee Ebel ntị na-eyi aghọta ife ọ na-ekwu. M wee jee wụta several videos Ebel, about five of them. I played them. He was talking Absolute nonsense. Logically, as a pastor, he is not even supposed to stand na pulpit na-ekwu those things ọ na-ekwu. Logically, as a pastor. Now nenekwe, logically, as a onye abụlọ a pastor, ịghọtago, onye na-eme brake pad, kedu ife ị nwere ike iji wee pụta, as sensitive as ntụ brake pad dị, ịmakwa ebe brake pad na-adụ na moto, ị pụta na-asị ndị mmadụ ee na brake pad dị mma, but na nka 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 nka? Kedu ife ị na-achọ ka ị achievuo? Ife ahụ the same business ị na-eme o is either no eye service, is either na that brake pad business ị na-eme efeluwe na ahụ, ị chọzie ka ị shut the door before i wee pụọ. I can only explain it that way. If not that way, can you tell me why somebody kpọrọ onwe a man of God, somebody kpọrọ onwe a man of God, ya eji wee pụta na pulpit wee kwụrụ ọnụ ọtọ, wee mepee ọnụ, wee sị na onwelu some version of the, na onwelu some chapters and some verses na Bible adụghọ real? Kedu ka mmadụ kpọrọ onwe a pastor esi wee pụta sị na o nwere some verses and chapters na Bible adụghọ real, nyanwa a pastor believe na ya? Mmadụ bụ pastor na-agwa gị ife ahụ. I am quoting Abel Damina. I am not misquoting him. I am quoting Abel Damina. You can disagree with the activities of churches, you can disagree with actions of some clergymen, but Bible, as a Christian ewu, is a book of law for all Christians. Inweghị power from anywhere to either add or remove. Of course, maka na the same Bible ahụ gwara gụ na dụka ị na-etinye etinye ka a na-etinye na ndụ, dụka ị na-ewepụ ewepụ ka a na-ewepụ na ndụ. Gwa m, if not for eye service, if not for jealousy, if not so ka ị wee trend ya for no reason, if not to resurrect your dead career, can you tell me why a man of God kpọrọ onwe nọ an ordained man of God ya esi wee mount or pulpit wee na-agwa members ya na o nwere some verses and chapters of the Bible nyanwa bụ pastor believe on ya? Why? Ọ bụrụ na that video mmerụ Eric Onwuzo, he said so. Go to his video, I watched it. Go to his video. Abel Damina has disagreed with so many verses and chapters na Bible. Go to his video na only na-efole ekpuru m isi kadun death. Go to his videos. He has said this severally, that no nwere so many verses and chapters na Bible nyanwe believe on. He even read out so many of them, quote ụfọdụ n'ime ya ọ sịrị na o kweta ahụ na ngwanụ. Somebody achọgo kịta ka o mebielu m, ka o mebielu nkịta wifi nji eme program here. Yeah, ụdị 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 na why people jikwa na-eme like this? Why ndị mmadụ ji eme like this now? Unu akara anụ ife m na-ekwu? Ọrụ unu kara anụ ife m na-ekwu? Mmadụ dee yes. Ọrụ unu kara anụ ife m na-ekwu? Mmadụ dee yes. Ọrụ unu kara anụ ife m na-ekwu? Mmadụ deelu m yes. If na this thing na drop na ọrụ unu kara anụ ife m na-ekwu, somebody deelu m yes. Ọ bụrụ na unu ka na-anụ ife m na-ekwu, mmadụ deelu m yes. Okay, Dan Eze ọgụ maka mkpụrụ mmiri si atọ. Ịma ka mkpụrụ mmiri si atọ ọrụ ndị mkpụrụ mmiri ụnụ kwụkwa mkpụrụ mmiri ụrụ na-agba, gbacha mkpụrụ mmiri ụrụ na-agba pụta, ụnụ achọ ka unu kwe chọọ m ịma na for business. But ị flash ya m ọzọ, m block line gị immediately, because this program m na-eme dị very, very, very important. Yeah. Ife akpụtukwa anụ na-akpụtuo WhatsApp line foju ozugbo, business asarụ n'ọkụ ozugbo. Okay, biko, ọ bụrụ na ị na-watch m ebe a, a reconnect kwana m ife again. I hope na this same person enweghị ike interfere with my network again. Ọ bụrụ na ị na-watch m ebe a, ka ahụ metụ m aka na share button, then jee metụ aka na jee click aka na love and the like. Biko, share this video now. Abel Damina, I've watched his videos several times, so many videos here ka ọ pụtagolu kwuo no disagree with some verses and chapters na Bible. He even quoted some of them, saying na logically no believe on those things. As a pastor, you are not allowed to either add or remove from scripture. Constitution Nigeria, as a Nigerian, you must not like everything content in that constitution, but for as long as you a citizen of this country, you must be binded by that constitution. Yes. So I decided to call Abel Damina name and Father Angelo name specifically among other people. I may not mention other people's name, but with these two people, I have to call their name because they are losing it. In fact, they have lost it. In fact, Abel Damina has lost it. He is a lost sheep. Only because somebody guide kwazie back, only because somebody welcome kwazie back into that kingdom. Don't even come here to defend Abel. Yes, don't even come here to defend Abel, because someone decide ịda ete okwu na-ekwu powder ewepụ a suppose ma ịda akụ hama ahụ ọ na-ada ya n'isi ntụ si wee chọ ka ọ daa ya n'isi. What nonsense! Yeah, kedu ife ị na-agbado m ife as a pastor ewu? Why are you still a pastor? Ekwensu, ekwensu esina n'ime ụlọ ụka wee rezie ọtụtụ ndị ya epuchu the final case of Antichrist. Ekwensu esina n'ime ụlọ ụka wee rezie tụrụ ndị ụka, tụrụ ndị isi ụka, ka ekwensu si n'alụ wee rezie group of people ya champion finally that agenda of Antichrist. But I need to tell them na that agenda, upon arrival, na ọnwụ ga-anwụọ. O nwere ụfọdụ message mma dị enene somebody kpọrọ onwe a pastor ya dị preach, ifele a na-eme m ifele, ana m emerụ nyanwụ ifele, ana m emerụ nyanwụ ifele. Jealousy and the envy ekpuchichago ụfọdụ n'ime ha isi. Some of them, their constant effort trying to bring down grace, emego na ha na-edisgrace onwe ha up and down na Facebook. They are disgracing themselves up and down. Somebody like Father Angelo, a preach go against everything and every value meru a Christian and everything that has to do with your Christian faith. O preach go everything about faith, everything about miracle, everything about anything, even the reality of Christ. Ọwụge na ọ na-analụ applaud ndị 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 unbelievers a na-akụrụ ya aka. O prefer ka unbelievers na-akụrụ ya aka instead of a conduct onwe as a believer. Ọwụ ịghọtago? Instead of a conduct, when you have gone so bad to the point that you can question the scripture, you can even question Christ, you can even question the originality of Christ, it means that if you go, if you go, if you go finally, be watchful. about the messages ị na-ege in this end time. Yes, be watchful about messages ị na-ege in this end time. Some of them apụta go from churches, ndị isi ụka ekwensu position chago ha, ekwensu position chago ha. Ụfọdụ n'ime ha wu ndị feel na ha enwetachago everything ha nwere ike ịchọ in this life, nọọsị ka agbajisizie tebụl a finally wee nakpuo ọwụrụ agenda nke ha nọ na ya. Some of them do driven by jealousy, some of them do driven by envy and anger. They are angry that na somebody push ha into somewhere. Ịfụta n'ebe a kwakpuru nwata nwaanyị na marriage ọchọghọ, ịfụta n'ebe afọ sụrụ nwata nwaanyị into marriage ọchọghọ, olu ebe a sọsọ ife ọ ya dị eme ebe ahụ, katakata ka ọ ya dị eme ebe a, sọsọ katakata ka ọ ya dị ebu ebe a emụnye ya awụ. O megide ife ahụ ọ na-eme ka a chụọ ya ka ọ na. Yes, o megide ife ahụ ọ na-eme ka a chụọ ya ka ọ na-ba. So ụfọdụ wu ndị a m na-agwaghị, ụfọdụ wu ndị a m na-agwaghị nọ nne na nna ha akpọrọ ha, ụfọdụ wu ndị a m na-agwaghị nọ ha nwa kpọrọ onwe ha, because a lot of people kpọrọ onwe ha elijuona, chọzie ka ha pụọ jee establish onwe ha in other field. Ha join go content creation, and in content creation you have to jump at controversial issues, and when you join that controversial issues, you have to start at the old part. You have to start with the old people, people who do odd, people who, I think, Ezugo, you don't get the preaching well. Maybe you should explain the preaching well for me. You gotta go. The only people, the only people, you gotta go. Thank you, Helen Press. The only people nwere ike sit down na-ege message Ebel Damina wo unbelievers, ndị omenala bụ ụzọ eziokwu, and ndị wụ antichrist. Unbelievers may not be antichrist. O nwere ndị believe in Christ, but they are not antichrist. Antichrist bụ ndị achọghọ iji ntụ ntị wee nụ. Take for instance, ụfọdụ ụmụ nwa dibịa be anyị believe na the existence of, believe na Jesus Christ bụ real. Ndị na-akpụ isi alakụba believe na Jesus Christ bụ real, but they are not believers because na ha believe in Christ. But ndị omenala bụ ụzọ eziokwu wụ antichrist ka ha wụ, because na fe believe in Christ, ha believe na Christ dị real. They don't even want to use their ntị ha wee know anything about Christ. These are different kinds of people. So the only people this message ebe ọ na-enye na entertain wụ ndị fall na these categories of people mkpọrọgwụ ọsọsọ ha. So ọ bụrụ na ị na-ege Ebel Damina ntị as a Christian, as a Christian, okwukwe nke gị ada na sinsi. Ịghọtago? Okwukwe nke gị adaruo na ana sinsi na ọ na ịmahọ ị na-efu efu complete, mana ịmahọ ị na-efu efu complete. Ekwensu can come in disguise. They can disguise a very sweet message na-epreachiri gị, ichekwa na ife a na-agwa gị uwe odudu ka a na-edu. All these messages started coming out because of Grace Ebuka Obi, because of Grace Ebuka Obi. All these things bidokwuru because of Evangelist Ebuka Obi. Some of those clergymen have seen the glory that they cannot behold. They have seen the grace that is bigger than their own calling. Instead of him to comprehend it, instead of them to thank God, instead of them to tap into that grace, have decided this year na since they cannot compete with him, let them break the table complete. Ihe break one the table, ihe break one the table. Ebe Ebel na-agụ Baịbụl ọfụma, mara Baịbụl ọfụma, o nwere mgbe o kwuru na o nwere mgbe ọ nọ soro ndị a na-eme ife a ha na-eme, but na kịta na ọ realize ga eziokwu that he has nothing to lose anymore. O chefuzie na tax collector ahụ na akwụkwọ nsọ na Jesus na Kraịst gwara ya sị ya werukwa ife niile ahụ ị na-achịkọje ndị mmadụ jee nyechi ya kwa ha back. Why are you holding on to proceed inwetalụ through ife na condemn? You got those proceed through tithe, you got those proceed through offering, you got those proceed through every single thing ị na-preach against today. You have also consolidated the message of Matthias by building factories. We want to see you turn your own church into a factory first. We want to see you close down your church, take your Bible to your house, turn your own church into a factory. Bido online service. People will be following you. Yes. All these things with jealousy. I have to be honest with you. All these things with jealousy. Since we cannot beat him, let us join the other people and scatter that table and that floor where he is standing. Yes. I have to be honest with you. Ịchọ kweta, ịchọ ekwetara. Some people has even started questioning the doctrine Ebuka Obi ji wee na-aka ụka. No use the Catholic Church wee penetrate ya ndị mmadụ. And so what? Is he not a Catholic? I am an Anglican. I can open a ministry, I can open whatever thing. Why still like Ebuka Obi kịta nwere ike ije na hometown ya, o nwere chọọchị ebe ọ a registered member of that church. Ọ na-akwụ, ọ na-atụ ụtụ class ya, ọ na ọ dị up to date n'ụtụ ya na home church ya. Yes, onwe ife ha merube ha kịta achọ ije Thanksgiving, ha ya eje na their home church ebe ha na-eje ụka. So who says he is not a Catholic? Ọnwụ onwe ministry mmepe today, who says I am not still an Anglican? I am still an Anglican. So why will you even begin to question process o ji wee ruo ebe o ruru if you are not jealous of the height or achieve go now? Ọ bụrụ na a failure ka ọwụ, ọ bụrụ na o failure, ọ bụrụ na amaghị onye ọwụ, ọ bụrụ na afa ya ada ada ụda, ị nwere ike ibulite that logic ị na-atụ. I am asking, let us be real. Let us even reason now outside the scripture. Ịghọtago? Outside the scripture, eh? Ọkwọrị osisi mere ife ka ndị mmadụ na-atụ iche. Ndị mmadụ enwere more people na attack, enwere more people now ndụ against Christianity because of Ebuka Obi than ndị do against Christianity because they are antichrist. Some people, their message ha na-enye to people, somebody like Abel na ndị otu ha, ma na message ha na-enye lie. Okay, look at Father Angelo. I can tell you that 80% of messages Father Angelo na-enye, he is directing it in disguise to Ebuka Obi, but he doesn't want to go direct to him because na any incident si from Zion wee pụta, ndị mmadụ na-edeliberate on it, ndị mmadụ na-condemn, ndị mmadụ na-criticize. He will go and compound a write-up kwuru against that thing without mentioning them and put it na Facebook. Ndị otu Mathias ejezie na-akụ aka, weruzie ihe na-ekwu otu Ebuka Obi wrong. All those things wo, they are intentionally directed to Evangelist Ebuka Obi. Awon an Anglican, abụrụ a Catholic, Adameje Zion, ịghọtago? But I have to tell you the honest truth. A lot of clergymen today, pastors, na-emezi ka ndị na-apụ apụ because of jealousy and envy kpuchisigoro ha anya. Ma ndị na-ede ife neutrally, ee, anyị ma onye fa na-agwa, anyị ma onye fa na-agwa. Oge ekwuru maka nke onye kpuru isi ya afọ ụzọ, oge ekwuru maka nke miracle bịarụ Zion, Ebuka Obi wee sị ya, "Kedu ife mma emerụgo?" Nke ahụ na-egwu Fada Angelo bido kụziwere ndị mmadụ about different eye conditions ndị mmadụ na-enwe, ma nke eji glass a-correct, bido gwawa ndị mmadụ maka ndị ọcha ji kpuru isi na-eje school na nya ndị a na-eje school of the blind, na ha kpuru isi mana they can be able to feel something, they can be able to count money. O bido kụziwe all manner of things about blindness, the causes of blindness and how impossible all for a blind man to see. Kedu onye ọ na-agwa okwu? Who is he, who was he rather directing that message to? We all know that no na direct that message to Evangelist Ebuka Obi, Zion Ministry. So ife m bịara ka m gwa you today, ka ị malụ na hapụnụ ndị niile a, hapụnụ ndị niile a. It is pure jealousy, it is pure jealousy. Anya ukwu dị Igbo n'ime, anya ukwu dị Igbo n'ime, anya ukwu dị Igbo niile. Ebuka Obi nọ under Diocese of Catholic Diocese of Lagos, ọ bụrụ nke East afọzi. Why ọ ya eji wee wụ ụfọdụ ndị Igbo wụ Catholic priest na East ya ada akụzikwaziri Catholic Lagos, Catholic Diocese of Lagos how to manage somebody na operating within their region? Are you getting me? Amụghị m na na aghọtara ife m na-ekwu. Awụ m an Anglican priest somewhere, maybe n'Enugu Steeti. Onwe ife m na-eme n'Enugu Steeti ahụ abụghị mma, ọwụ somebody nọ na Lagos Diocese ya bịazikwa ndị Enugu Steeti na ife m na-eme adịghị mma. Ọ bụla anya ukwu. Is it not jealousy? It is jealousy, it is jealousy. Ụfọdụ n'ime ha ejisi nyopụwe scripture, chọwa a portion of Bible ha na-ekwu otu ka o wee do against that particular thing ha na-ekwu, chefuzie na Bible cannot contradict itself. Bible cannot contradict itself. Ụfọdụ sef bido question wa some part of the place, some verses na Bible, sọsọ ka ha wee werie as a tool. Ndị niile ahụ, ndị ekwensu na manipulate. Ekwukwe nya, ọ ndị ekwensu na-eme pọpị yes, pọpị yes, pọpị yes, pọpị yes. Onyinye amala Chineke dị n'ụdị n'ụdị nke o nyere onye na ndị Igbo kwuru okwu wee sị na onye akwụ ya chara ịtọ ya egburu akwụcha 100, ya egburu 100. Ihe eji because of na o nwere onye nke chara ofu, esizie na ihe gburu 100 ka ị kpọọ ya ka ọ bịa gburu 10. It is choice. Ịghọtago? Onyinye amala Chineke dị n'ụdị n'ụdị. O nwere ndị o nyere onyinye ibu amụma, o nwere ndị o nyere onyinye healing, o nwere ndị o nyere onyinye prosperity. Ha dị n'ụdị n'ụdị. Oge Pastor Kelvin nọ na Winners Chapel Materu, Pastor Kelvin nwere onyinye amala blessing. Pastor Kelvin nwere onyinye amala blessing. By mere declaration Pastor Kelvin iclaimụrụ na congregation ebe ị bịara ụka, you will begin to see things happening. I am telling you, ife mụnwa witness golu experience ya life. Mgbe a na-ewepụ Pastor Kelvin ka e wenata Naijiria, ndị mmadụ nọ na-ebe akwa. O wutere m, o wutere m, because no dedicate m ofu moto m, kpere m ekpere na moto ahụ ọfụma ọfụma, anoint ya. Yes, each time m nweta key gbape that moto, ife na-abịa n'obi wu Pastor Kelvin. Ife na-abịa n'obi wu Pastor Kelvin. Ee, ọ bụrụ na ego dị ka okwu ọnụ mma chirike moto ha chi ya si eburu, because na ama m the origin of that moto. I know what brought about that car. So nna agwa unu, nwere ndị nwere onyinye amala ịgosi mmadụ ya. Chineke nyere ha onyinye amala, ha meghepụ ha ọnụ kwuo okwu, it will come to pass. Ha meghepụ ha ọnụ kwuo okwu, it will come to pass. I know how I came to him, I know how I left. Ọ bụrụ story ka ọwụ, ọ bụrụ story ka ọwụ, ọ bụrụ akụkọ iho ka m na-ekwuru, ọ bụrụ akụkọ iho ka m na-ekwuru. Yes, ọ bụrụ akụkọ iho ka m na-ekwuru. Oge m bụ the other moto wee bịa special, ọ anoint the special wee gwa m, "No, this is not the car." Buru nke na-ebịa after the special didn't even last for 3 weeks, about 3 weeks, and wee buru nke a na-akpọ white horse wee bịa. O wee sị, "Yes, This is where we have started. Ịghọtago? So o nwere onyinye amala sọsọ ife onye n'ihu. I declare blessing on you. Every closed door will be open in the mighty name of Jesus. Amen. Sọsọ yo anointing oil go iwolie nọ n'etu a ọgọzi anointing oil ahụ general iwere anointing oil ahụ welie na-eme wonders. Onye ka o ji eme mfu ndị a na-fight against anointing oil or holy water? It is a mantle. Asị ọnwụ welie kụka aka ha ofu ebe, ịghọtago? Welie wee mee a prophetic declaration into what you are doing, into your career. Chineke abịa were ọnọdụ. Yes, ị ka anyị ebi ndụ amaghọkwọ m ndụ ị na-ebi ife ahụ ma asị gị na ị ka anyị ebi, but n'ime ndụ niile ahụ anyị na-ebi, anyị can recognize the presence of God. Anyị can recognize the kingship of Jesus Christ. We still know what Holy Spirit can do. Yes. So a pastor wuru na no lose go his place in the body of Christ, people do like us, we now have opportunity to talk direct to him or her. Wee gwe oga ị na-efu efu. Ebel Damina is lost. That one is a lost sheep. Father Angelo lost. That one is a lost sheep. Mana ndị ọzọ niile, anyị ka ya eji nwayọ ebe ha nọ, because na anyị ka believe na they are still acting under one influence. We still believe that somehow, somehow, anyị adọ ha aka na ntị, ịghọtago, ha aghọta na ha na-agba speed too much. Ebel Damina is a tool, is one of the tools devil wepụtara n'ikpeazụ a iji wee push the end time agenda of Antichrist. Ichọkwerie ichekwene, he is preaching against every single thing Christians believe in. Ndị na-asị gị ndị ọcha, ndị ọcha, ndị ọcha, I want to ask you, America ọwụ a major ọwụ nyawu the major etu edebelu na etu anyị esi wee na-emejọ Christianity? Is that a really a true measure of a Christian of ntu anyị esi wee measure Christian life? Ndị mmadụ, onye gwara gị na America, ndị na-asị gị bịa America, bịa UK, bịa Holland, onye gwara gị na onye ahụ the major ntu anyị esi wee measure your own Christian life? Who told you that? Who told you that? They are Christians the same way you are a Christian. Nke ha adịghị iche. Onwe mgbe Baịbụl si hụ ṅomie ndị Amerịka, onwe mgbe Baịbụl si hụ ṅomie ndị ife ife. Baịbụl gwara gị, you should live a Christ like life. Ọ ife Baịbụl gwara gị, ndụ Kraịst ka Baịbụl gwara gị ṅomie. Ndụ Kraịst ka Baịbụl gwara ṅomie. Ọ gwahụrụ ṅomie ndụ ndị Amerịka si aka ụka. Ọ gwahụrụ ṅomie etu ndị China si aka ụka. Ọ bịa gwahụrụ ṅomie etu ndị UK si aka ụka. Ife ọ gwara ugwu biwe ndụ Kraịst, gụṅomie ndụ Kraịst. That is why anyị ji wee Christians living a Christ-like life. The only major anyị nwere in Christianity is Christ. Yes, if you want to measure anything, you measure it with the life of Christ and not anywhere. Onye na-asị gị bịa Europe, bịa America, bịa ife ha ncha niile ya aza azịza nke ha etu onye si wee bite ndụ ya. Onye ha ncha niile ya aza azịza ndụ ha etu unu aṅakwụ na ụmụazị ọgbara ọfụrụ amacharụ n'iyi. Ọ na-aṅakwụ na ụmụazị ọgbara like nke a dịrị ọgaghị ebebi. Ụmụazị ọgbara ọfụrụ ṅacharụ n'iyi, gwọgburu onwe ha n'ọgwụ, gwọgburu ji ọgwụ a n'isi tata. Ha ji ọgwụ a n'isi, ha buchi ọgwụ chịrị ya n'aka were ya n'isi. Mana ndụnụ ji ọgwụ ahụ eme abracadabra. Ndụnụ ji ọgwụ ahụ wee na-eme nonsense unu na-eme. Ọ bụrụ people like me, ịghọtago? Ọgbara ọfụrụ kịta na-achụso easy way, easy way, easy way. Nwere onye chọrọ ife ọwụna ya stress ya, easy way, chịrịcha ọgwụ n'aka, buru nzu na ọjị na-ata ya ata ka ọgụnụ. Ndị okenye na-agbara ọjị ọsọ, ụmụazị ebulu ọjị na-ekwughị n'ọnụ ekwughị. Ụtụtụ ndị ya eje afịa jebecha afịa, ha ejucha na different okwu n'ala Igbo, na-eri ọkụkọ, na-eri ji. Jobless people. Ha riwe ọkụkọ, richaa ji, ha pụọ jesi Igbo o soro Igbo seji Igbo bata. Ọ dara nwaanyị o ji nụ anụ n'ụlọ kugosịba. Ụfọdụ n'ime ha na-anwụ nne ha, nwụ nna ha ọgụ. Ụfọdụ n'ime ha na-anwụ nne ha ọgụ, nwụ nna ha ọgụrụ. Wụrụ disaster na ụmụnna ha, wụrụ nya, wụrụ so na ndị a na-adụghị mma na ụmụnna ha, so na ndị a na-adụghị mma na their community. Ọgwụ nara n'iyi, some of them nara n'iyi complete. Sọsọ ife ha na-akpagharị, achọgharị iwu nke nwa dibịa ebe ha echekwa ọgwụ. Sọsọ ebe ha na-akpagharị iwu nwa dibịa gwọrọ mmadụ ọgwụ, were ewu eji wee gwọ ọgwụ sie ji ka ha jee rie ji, ka ha jee tụrụ nkwụ ọkụ na okwu arụsị. So nya ife ha na-achọ, nwere ife ọzọ ọsọsọ ha ka message ebere na ndị otu na entice. Ọ bụrụ somebody dụkarụ nọ n'ebe ị na-emere onwe business or you are working, create your own time etu isi eji worship your God. Ọ bụrụ ngụ ọ, some of them do jobless. Ụfọdụ n'ime ha nwere ife ha na-eme, ụfọdụ n'ime ha nwere ife ha na-eme. Ịghọtago? Dube nke sịrị hapụ ya n'ọnụnụ, hapụ ya. Ọ dụkọ bịara ọfụ na peji ya, ọ dụkọ bịara ọfụ na peji ya, hapụ ya. Thank God na okwugo that not older than me 100%, ka ọ ya wee oge mma wụọ ya woto woto kịta, nwụọ ya, ọ baa ya ahụ ọfụma. Ịghọtago? Nwụọ ya, ọ baa ya ahụ ọfụma. Ịghọtago etu ka ha si ana ụmụazị baa anyị n'iyi? O nwere kịta a case kịta atụ na Nnewi kịta. I will treat that case specially. I will treat that space, that case specially. Ụmụ kịrịkịrị ụmụazị ka na-awụ ahụ n'afọ n'afọ, ụmụ kịrịkịrị ụmụazị, ụmụ ofeke amụghị mgbe e kere nke ụkwa, ee, na-akwado ije bunata alụsị 9 in a community na Nnewi, n'ogbe na Nnewi, na-alụ ụlọ alụsị. Ha ya eje bunata alụsị 9. Ọgbara ọfụla ọ kwefuru, ọgbara ọfụla anyị nọ na ya esokwu na ha, ee, mana o nwere ndị commitgoro onwe ha to total ịna n'iyi. O nwere ndị commitgoro onwe ha to total ịna n'iyi. Alụsị niile ebusisịrị n'ala Igbo na-enye nsogbu ka ha nche niile na-akwado ije bunata. Ebel and ụfọdụ ndị Catholic priest na-aga na-eme, not Catholic priest, but Ebel and ụfọdụ ndị clergymen anyị na-akwado ịkọtu everything about spiritual life of a Christian, making it to you to look like everything is just physical. If there is nothing spiritual about Christianity, why are we Christian? Why are you a pastor? Why am I calling you a pastor? Yes, why am I calling you my pastor if there is nothing spiritual about this life? If I can do physical things the same way you can see do physical things, if there is nothing special between me and you, why am I calling you Pastor Abel? Pastor of what? Pastor in which area? What is different from you and me? But everything about spirituality jikọ Christianity, you people are doing everything possible iji wee pịasasịa ka ndị mmadụ na-afụzi na this life is all about physical. Unu preach go message gwa people that there is only physical means to achieve many things, there is nothing spiritual. Why are you a pastor? Why are you ordained as a priest? Why eji wee ordain ka ị na-eme gụnụ all those sacrament, Holy Communion and ife niile ahụ anyị na-eme n'ụlọ ụka? If you are saying that there is nothing spiritual about them, why are you ordained? Why are you administering it to people? What is the aim? What is the objective? Why are you practicing that? I am asking. The first way to start arguing or to start condemning those things is by rubbing yourself off that cassock iyi or that ife ya na-agba n'olu. Ịghọtago? Yipụ coat, yipụ tie, yiri jean and the canvas, nwapụta n'ilo, join ibe m, then you can come and start talking. Some of you lụrụ, wepụtara, somebody dụka Ebel wepụtara millions of naira wee rụọ church. Today you want to start condemning other people na-alụ churches because na-emechago your own churches arrive for. Ịghọtago? Eh, America is mostly Christians. In Houston they have a 27/7 prayer house. Nke ahụ ada agbagha ya agbagha, ada agbagha ya agbagha. Ada agbagha ya agbagha. The ekwensu raised ha now from all corners. Nwere ife ha pụtara ime if not to prey on the faith of Christians? They want to gbulisia everything meluwu a Christians spiritually. Yes, they want to make everything to look physical. If everything is physical, why do we still come together in the house of God? Who are you worshiping? Ọ bụrụ na everything about this life of the physical, why are you still praying in the name of Jesus Christ? Jesus Christ is a spiritual being. If he is a spiritual being who says he cannot do things, then he cannot do spiritual things? I am asking you because you pray in the mighty name of Jesus. You pray with rosary. All those things, are they not spiritual way of communicating with that spiritual being? What will be the essence of doing that if that spiritual being is not capable of doing anything for us? Then why are we still convening in churches, praying to that God that cannot be able to heal your sickness, that cannot be able to protect you, that cannot be able to bless you, that cannot be able to give you more? Why are we still praying to that God? You are still kneeling down, praying to that God. Inwego security man na your house, Ebel Damina. Inwego bulletproof car iji aga, Ebel Damina. Why do you still kneel down in beside your bed every night and pray and commit your household n'aka Chineke wee na ụla? Ị na-commit your family and everything about you n'aka Chineke wee na ụla, ebe ịgwagolo anyị that all those things, you can create it physically and they will be working for you. Ikwugo na o nwere anything, ikwugo na o nwere anything, according to you, o nwere anything mmadụ supposed ịda ayọ Chineke. You just need to go to the house of God and praise him and go. According to you, prayer point niile a na-ekpe ekpe na iyi, kedu ife ị na-emezi na that your church? Yes, kedu ife ị na-emezi na that your church? I want you to come and answer me. M ji wee si unu na all these end time pastors na-apụta kịta is either they are jealous, is either they are jealous, is either na ndị my friend the pastor ka o jekwa bụrụ pastor, is either no ndị my mama call me or my papa call me. Ịghọtago? That is why na everything na-eme na Nigeria today, na religious ọgụ niile a na-anụ today, they would rather prefer to pick on their fellow pastors, they would rather prefer to pick on their fellow clergymen, they will rather prefer to pick on topic not within their faith. They would rather choose to pick it rather than confront. So ife Ebel Damina na-akọwa ahụ na message niile Mathias ha na-enye, ọ nọkọtabụghị one day decide ya to pick one message ha nwa na-ekwu adịghị mma, address kene na chọọchị ya. Does it mean na o mee na ndị mmadụ ya agwụ ebe ọ nọ? I am asking. Ọ ma na people na rise up today, na ndị mmadụ na-agọ Jizọs iyi, na ndị mmadụ na-asị na Jizọs is powerless, na ndị mmadụ na-asị na Christianity is a scam. Ugboro one ka ọ pụtadanara na chọọchị ya, kwụrụ na pulpit na chọọchị ya, address ya those people? Or is he telling us that na ifefe a na-ekwu dị mma? The only thing o nwere ike imenwu, ịda achọ messages ọ ya eji wee na-agba ha ume, wee na-asị ha right on. The only thing Fada Ọlụọma and the Fada kele afa ya, Fada Angelo ya eme, wee da achọ messages ya support ife ndị a na-ekwu, na-etishiri ha ya out. What have they ever done to counter questioning ndị a na-question the existence of Christ? What have they ever done that I can even exclude Fada Ọlụọma? Because na sometimes messages Fada Ọlụọma na-enye na-afanye n'ebe ha nọ, ha karịa, mana onwe ha another one o kwuru nwe ka o si wado ha ejeburie. Mana Fada Angelo, Ebel Damina, nda 100% of their message Is consolidating what Matthias and his people are preaching and is turning 100% against Christians. Ịghọtago? When I talk about now Father Ugwu and the Father K or what ka a na-akpọ onye nke ahụ, ndị nke ahụ, I can only see out of jealousy. Ịghọtago? Ịma na nwata kpakarịa nwata ibe na nkụ, asị na ọkpara ya na-ajọ ọfịa. Ọghọm kwurie, ndị Igbo kwurie, nwata kpakarịa nwata ibe ya na nkụ, asị na ọkpara ya na-ajọ ọfịa. Ịghọtago? Nwata kpakarịa nwata ibe ya na nkụ, ekwuo na ọkpara ya na-ajọ ọfịa. So ihe ife mfụrụ na-eme those people nkịta a na-ekwu. Ịghọtago? Yes, of course, Peter Hyacinth, time will tell their motives. At a time like this, ndị amana the body of Christ nọ constantly under ATTACK. Ịghọtago? They reduce him to nothing or if o deserve o che na ndị a chọrọ spare anyone. They are only interested in your message. O nwere ife fa ji ga-eme. They are only interested in that message ị na-enye. O nwere ife ha ji ga-eme. Ịghọtago? They can trade you for anything. They don't even care whether you may exist or not. Ịghọtago? At this particular time, the body of Christ nọ constantly under ATTACK. The only thing ndị afụlụ fashionable enough ha nwere ike ime at this time is to start bringing out different teachings undermining Christianity, is to start bringing out many teachings undermining Christ as a person, bringing out different preachings undermining our spiritual life as Christians. And when they go to bed, they will sleep and wake up. They are all tools, they are all agent, except if you are not seeing them like that. If they are not tools and they use, they will be agent of darkness, or they will be under the influence of jealousy and the envy. Ọ karịghị otu a ịgbagha ya etu a. I am waiting for the day ha nwere ike ịpụta. Ọ na fancha niile anụbụ maka Matthias, ọ na fancha niile anụbụ ka Matthias kwuru na ha ncha niile ewu fake. Ọ na Matthias anụbụ ka ha ncha ka o kwuru na ha ncha niile ewu wayo ka ha na-egwu ndị mmadụ. Ọ na ha anụbụ ka Matthias na-ekwu na enidiri close down churches na Nigeria, turn into warehouse. Ọ na ha anụbụ ka Matthias na-ekwu na Jesus Christ bụ fake, na Jesus Christ adịghị real. Ọ na ha anụbụ ka Matthias ha na-ekwu na Jesus Christ na-egbusisi mmadụ n'ala Igbo. What have they ever said to counter that thing ọ na-ekwu? What have they ever said to prove na ife ahụ ọ na-ekwu dị wrong? Whenever they want to talk, they will say something ya point hand against Christianity. Whenever they want to speak, they will pick on a particular man of God, slander ya. That is all they do. Agbacha ọsọ, agụọ mile. Agbacha ọsọ, agụọ mile. Until then, deelu m message goro isi. Ejere m akpụtụrụ m phone m kịta wee fụ na message ejugo ebe niile. Oo, message juru ebe niile. Ịghọtago? Ehe, message juru ebe niile, message juru ebe niile. So for now, bịa goro isi. Ụbọchị nta ka a chụọ n'owere nchi, ụbọchị nta ka a chụọ n'owere nchi. Ghọtago? Ebuka Obi mere ụfọdụ ndị pastors taa na ụfọdụ ndị clergymen taa ha gha ama na ha na-asesịkwụ ifefa na-ekwu n'ọnụ. You are even condemning that same pulpit where you are standing. You are even condemning every single message ị na-enye n'ọnụgụ, just because you cannot behold the grace of your fellow man of God, just because you think that God has favored a man times 100 more than you. Emmanuel said that he who the gods want to destroy, they first make mad. Onya exactly if ifru na-eme so many clergymen today. Yes, Exactly, Chinonye Anagwa. That is what any person chọrọ preserve Christian life ya ya eme. Unfollow them. Following them, following them, following them. I cannot say something. Don't forget that na ekwensu do as powerful as you can ever imagine, and he can hide any intention inside any message just to achieve that goal ọ chọrọ achieve. This moment ị na-afụ na ha ha make sense, the next moment they will start making sense to you. Meanwhile, they are not even making sense. Ịghọtago? They are not even making sense. Yipụ your cassock, yiri ji na etu anyị si wee yiri meetie m on a neutral. Let us talk about it. Don't go and hide under in the influence na a man of God. Ọ dụrụ nwanne gị izi ịpụ gwa ndị mmadụ n'iwu onye ohi, ha ekweta n'iwu onye ohi, because na ha believe nọ nwanne na gụ na ha nọ n'ime the same family. That is why o ji eme ekwensu chụọ elu over time, o je manipulate one of your friends, use one of your friend as a tool against you, wee bring you down. That is the same way ekwensu si wee chọchaa na wee bata in house, into the house of God, wee pick agent at this particular time anyị nọ na. This time anyị nọ na is very critical. You should watch any message ị chọrọ i put out there, if at all that you want this body and this faith anyị nọ na to stand. But ọ bụrụ na message niile ya ada enye ewu message ya support ndị chọrọ ịbịa sube nna gị ọkụ, esu obe nna gị ọkụ, ya bịa biri ibe m, esu unu gị ọkụ, ya bịa biri ibe m. Ụbọchị nsị a ya apịa n'elu siri mụnwa wezugo ya eyiri coat. Ịghọtago? Mbe end this program here. Inbox m for any hair ị chọrọ. Ọ bụrụ na ego iji na-agbagwoju gị anya na ịmaghọ, kpọọ mụ as a doctor. Let me prescribe ọgwụ ị nidere ịṅụ ka o wee dụrụ mma. Ịghọtago? Ịghọtago? Let me prescribe any drug ị ya aṅụ ka obi wee dụrụ mma. Gbaba na Ebuka Obi mgba ịla akata ụlọ etu a, cheta Ebuka Obi ọwa isi waba aṅụ. Yes, of course, their bishops must call them to order. If they continue to keep silence, it means that no a conspiracy. Ịghọtana? I myself, I have decided not to even follow them the way I suppose this way follow her. I only pointed at Abel Damina and the father Angelo because na nke ha na-aba apụgo out of hand. Nke ha na-aba apụgo out of hand. Ịghọtago? Nke ha na-aba apụgo out of hand. But other people need ka call ha to order. Focus on the message of this kingdom. Use onye ya mara Chineke nyere you according to the best capacity you can use it. Forget about grace another person ji arụ ọrụ. Ebuka Obi na ọdụ ka that person throw a lot of people into confusion, and I don't know why. Ọ bụrụ na ofu ala ha ji ka anyị na-achịla efi, kedu ife kpatara ebube nwoke ọzọ ya eji enyewu nsogbu? Kedu ife kpatara ebube nwoke ọzọ ya esi echughi ụla? Why can't you channel that energy against those people na-achọ uproot that very foundation you are standing on? As a priest, as a pastor, as ụkọchukwu Anglican, as a bishop, are you not worried that that particular foundation you are standing, that some people are eager to pull it down? Are you not worried? How many times have you bothered to address these people? Why is it that na each time na message unu na-enye as men of God o message nwere ike ide etisa that kingdom unu nọ na-protect? Yes, why na message unu na-enye wu message ya ada emebisi that kingdom unu suppose ide protect more? You people are trying to tell our people a na ha agwa na Nnewi ha bidokwa ide ewuwe unu alụsị, kwado ije bunata alụsị 9. Ha na-ebunata alụsị ahụ generation ha ya efe, not my generation. Ụmụ okorobịa kịta anyị ejechi ife ha ya alụ. Ụmụ okorobịa kịta adụ jobless. Ife ha na-emezi iwu ije na-ata ọkụkọ egburu na alụsị, na-ata ewu egburu na alụsị, na-ata efi egburu na alụsị, na-eri ji na pepper soup esiri na alụsị. Ha richaa, ha ṅụọ nkwụ na anụ unu jere ha ụla. Oluo otigbuo nwaanyị nke ọ mụrụ amụ n'ụlọ, tirisicha ya ife, ọ na-akpuo. Nna ekwu okwu, otie ya. Nna ekwu okwu, otie ya, ọ na-akpuo. You are not worried about this. Some of you now advocate for this thing. You people are not worried about the misconception people na-enweta na this message unu na-spread. Ụbọchị nsị a ya pịa n'elu siri mmeghere good. Frank Owolabi, you are welcome. For the ụbọchị nsị a ya pịa n'elu siri mmeghere good, mebisiwa n'ala Igbo. Ndị Igbo awụna expert n'ije oge ọbụla na-eje gote anwụ ya agba ụnụ, ọgbawa ụnụ na-etiwe mkpu. Let it not be that na o nwere ụbọchị mma mma apụta asa ezugo sị na mụ kwukworo ife ekwu, na mụ fukworo ka ife a na-eme bido gboo na-eti mkpu nyawa ife, na-eti mkpu nyawa ife. Onweghị mgbe unu ga-eji wepụta message niile unu ya ada enye ewu message ya ada point aka against Christianity, against that very foundation you are standing on, against that very faith you have sworn to protect. Ọ bụrụ na ụnụ ma na ike adịrọ n'afa Jizọs, ọ bụrụ na ụnụ ma na God a Christians na-ekpelu na o nweghị power imerụ anything karịrị ife m emenwu n'ike aka m, bịanụ gwa ya ka anyị na-akwusaa. But ụnụ pụtakwa, ụnụ akpụrụkwa n'elu pulpit na-epreach Bible, na-edeclare healing upon people, na-edeclare prosperity upon people. Kelu God ya abịazi effect that thing if there is nothing spiritual about this life? Because sometimes adama aghọta message Beldamina and some of them, adama aghọta message si ha. Each time they are telling you what you are capable of doing yourself, what you can do yourself, what you can do yourself. Ị na-enene Jizọs anya, or you can do this. If I can do everything by myself, by my own will and by my own power, why am I calling the name of that spiritual being nọ somewhere nọrọ na this life? It is a spiritual being. For me to call upon his name as a spiritual being, it means that there are other spiritual benefits aside the physical one we can do by ourselves. Ịghọtago? So that is why njikwu na some kpọrọ onwe ha oku decide go or answer that call, but they want to damage or destroy that table before they exit. Ịghọtago? Mana unu na-eme na nkịtị. I understand. If onye enweghị the mmụọ overcome the spirit of jealousy, yes, ofu ebe a youth ibe na progress, ọ ya dị enweghị iwe, ọ ya da to so many oga against him. Yeah, the sight of you ya da torment that demon nọ n'ime. That person can do anything just to bring down your name and your image. So I understand for ndị enweghị the spirit in control that spirit of jealousy nọ n'ime mmadụ, mmadụ ji wee wụrụ mmadụ. Yes, all the spirit of jealousy ka onye na-arụ ọrụ restaurant ya eji akọtọ restaurant business. Meanwhile, ọkpọ business ọ na-eme, ọ ha akọta na ọ like business ya, ọ na-akọta ya because na mama Nkechi ka ya eme ọfụma, ka ọ kọtọọ ya, gwa ndị mmadụ na mama Nkechi na-eme ọfụma awụ ka o wee ọ ife o ji wee na-akọtọ restaurant business. Kedu ife onye na-atụ spare parts ya eji akọtọ importation of spare parts? Kedu ife onye na-manufacture noodles ya eji akọtọ noodles business, if not that no nwere another person na-eme ọfụma in that field? Ọ chọghị ịbịa with the reality na onye ahụ ka ya eme ọfụma. Ọ chọọ ka ọ kọtọ that business ka i wee na-afụ onye ahụ asị onye ọjọọ, chefuzie na dịka a na-afụ onye ahụ asị onye ọjọọ, na ngụnwa na onwe na ndị mmadụ na-afụkwa asị onye ọjọọ. Yes, ha eme ekike ọdụ ka ya sị na 80% of ife Baịbụl na-ekwu okwu asị. Yes, ọ bịa tụzie ka asị na 80% of ife Baịbụl na-ekwu okwu asị. Ịghọtago? Ịghọtago? Ha mee ya. Ịghọtago? Ha mee ihe ya ama na anya ukwu ka ha na-eru, mana one thing ha amaghọzi iwu na ka ha na-eme ife ahụ ka ị na-eme onwe gị. Ọ gwara ka ị na-eme ife ahụ ka onweghị onweghị ka ị nara eme. Ị na-egbu onwe gị mma n'ọkpa, ị na-egbu onwe gị mma n'ọkpa, mana iche na mmadụ ka ị na-eme. Ị na-egbu onwe gị mma na-abụ kedu as a pastor, as Abel Damina ewu pụta one day rigo n'elu pulpit ya kwuo na Jesus Christ dị real, ka ị mara na ndị a na-akụrụ gị aka na ha ya ada akụrụ gị aka. The reason ha ji wee na-akụrụ gị aka ahụ, because na ha believe na every message niile na-enye, that you are consolidating what they are saying. If you are doing that, how can you say that you are a believer? Why you ji wee wụrụ only unbelievers na singing of your praise? Why you ji wee wụrụ only unbelievers? Why you ji wee wụrụ only the antichrist, ndị wụ antichrist wụ ha na singing of your praise? Why? That is the question I am asking. That is the question I am asking. That is the question I am asking. Waja waja ọ na-eme send ya request, o bupụkwa. Afụrụ m waja waja nje ka m accept ya, ọ pụọ. Mfụkwa onye ga yuzugodukwa waja waja ka ifụ yuzuo waja waja ka ifụ. Ịghọtago nwaanyị o ya eji wee wụlụ go message na-preach against Christianity ka ya dey promote? Okay, ka ya dey promote. Why o eji wee wụrụ only unbelievers ya da sing of your praise? Ịghọtago? You have disagreed with all the pastors, but you have never disagreed with Matthias. More gwa ya. Ka m gbanyụọ egwu a ka copyright ghara itipịa anyị. Kedu ife na-emenụ? Udo. Ịbakalịa ịbakalịa bụ ndị amaghị karịrị nke ikpeazụ a. Mana ife ọ suppose Ị achọgbu ndị mmadụ. Mana ife Ai, ọ suppose ewu. Ndị ha makarịzị. But look at the headline. Look at the headline. A pastor nwere ike ide preach. Somebody kpọrọ onwe a pastor. Also, the monster called God that religion has preached for so many years. Ah. Monster called God that religion has preached for so many years. You have Mana some of disagreed. ndị pastọ na anya adọrọfa mma. Okay. Some of ndị pastọ anya adọrọfa mma. Ọ fa nwa mebisi Christianity. Kedu ndị n'ime ha anya adịghọ mma? Abel Damina so na ndị anya adịghọ mma. Sọsọ Abel Damina bụ the only original pastor nọ na ụwa. Agbadi ihe kwere ọga. Sọsọ ebe abụrụ m ebe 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 onweghị onye ọzọ, ndị ọzọ m na-afụ anya adịrọba mma. Abel Anya awụ adịsọrọ ndị a niile. Abel awụ pastor. Abel pastor na Abel the only pastor m nwere ike ije nye efi si ya were jee nye Jizọs Kraịst ka ọ taa, mana ya nwe atakwana. Kedu ife wụ ọrụ a pastor? Kedu ife a pastor suppose ide eme? Ife pastọ kwesịrị ịdị na-eme ewu, ịdị na-ewu inu na ịdị na-akụziri human beings the footstep of Jesus Christ, telling them the truth, not deceiving them or trying to create fear in them. And that is what Abel Damina is doing. That is what Abel Damina is doing. Yes now, but in name mana eziokwu na aka gwa ama ndị ibe iji ajụrụ So na agịra ịchọ ọmụ ndị ha ma ya nọ one side. Isi gị ya epu epu wee pụọ n'ebe a kịta na. Now, waja waja. Saa. Waja waja. Saa. Abel Damina as a pastor, kelee onye kpọrọ ya oku. Yeah. According to a pastor, kedu onye kpọrọ ya oku? Well, I'm gonna be sincere with you. Christianity, nobody calls anybody, and Abel Damina, nobody calls him. He's just doing the word of he's just following the footstep of Christ. That's all. And what I earlier. As a Christian, as a true Christian, as a true Christian, Yes, yes. ife m na-ajụdo gị ajụjụ a, achọrọ m ka m kwugodo okwu, achọrọ m ka mmadụ eme iji wee pụta ka mmadụ, because ajụjụ a m na-ajụ gị, ọ ya Christian, kedu ife m na-ajụrụ gị ya? O ife ị chọrọ ikwu Islam ka m abụrụ wee mara ebe m mesi wee Islam abụrụ a Christian. Islam abụrụ a Christian. Ị bụrụ Ka a ife may Christian. Believe that I'm abụrụ a Christian. Ka ife qualify someone to be a Christian? I'm a Christian by baptism and a traditionalist If by you are a birth. Christian but you don't believe in Christ, who says that you are a Christian? Okay. Sincerely, I have to be sincere to you. I believe in Christ based on baptism, but I don't believe in that Christ is the son of the is a God. That is the problem. Do you believe Based on in baptism, Christ? I believe in Do you Jesus believe Christ. in Christ? Do you believe that Christ the real na Christ the real? Mba, arrange na ọ normal arrange kwanụ. So waja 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 waja, ọ bụrụ na ị believe na Christ, ị believe na Christ existed, Na why do you ejiro keep nchọja calling m o. yourself a Christian? Oh, I'm calling myself a Christian. Ngwanụ, ngwanụ, na ọ bụrụ na ọ chọrọ ịnyụ anyụ nwere ịgbagoro n'elu tinye, ịgbagoro n'elu tinye, bịara ịbago na trap nkịta, ịbago, ịbago na my Need trap. Ịgbanyụ moto. Onwe Eh? Mgbago elu just plug off. Ọ na-acrack ya crack, ọ na-acrack ya crack. I believe now Christian through baptism now. Ị na-anụ ife m na-ekwu? Ọ na-acrack ya crack. Okay, ka nke ọtọ m send ya request back. Okay. Biko nụ, ndị mmadụ, achọrọ m ka ụnụ gwa m, biko nụ, ka ị ka mmadụ ga-esi na wee sị na nọ orientation enyere ihe enye orientation ọhụrụ enyere oke ihe gwụrụ ebe ị nọ kịta enyeghị orientation iwu onye ohi, ewuruzi onye ohi ụbọchị ahịa ejide gị, ịgwa ndị polisi na ife ahụ orientation enyere gị enye. Ịghọtago? Ịgwa ndị polisi na ife ahụ orientation enyere gị enye. Eh? So enyere gị orientation mụọ into a Christian home, itolite mmadụ na ife a amụereghị n'ime ewu scam ka ọwụ, ị ka nọrọ n'ime, ị ka na-aza ka decide ya ka ị nọrọ na ya na-ekwu na ikweta hụ ohi iwu orientation a enye mmadụ orientation ọ ya eji wee na-ezu ohi. Gwa reason, kedu ife nkwu na orientation? Na orientation wu na reason akpụbata ahụ n'ime something, gwa aim and objective of that thing, coach you into a way esi wee na-arụ ọnụ that particular thing, ọ wụrụ orientation. So enyeghị orientation izu ohi, esi na ife ahụ orientation enyere uwo. Nwanne, ụmụnne anyị Igbo, ifefa na-eme, ụmụnne anyị Igbo, ifefa na-eme.